unu. Ụmụ nwaanyị ibe m unu nọ n'ebe ahụ. Onye nwe m gọzie unu. Merry Christmas. Onye unu na-anụ olu ya wụ Dr. Mrs. Constance Ngozi Amechi Onyeremma. Nwa afọ ama Igbo na Nwangele alụ n'afọ bụ ike duru. Ọ ya na-elekọta ụmụ nwaanyị niile nọ na 5 Eastern States nọ na Rivers State. Ọ na-anụ na ihe eze anyị kwuru ekwesịghị m ikwu okwu mgbe eze kwuchara. Kama ka m rụtara ụmụ nwaanyị anyị onye ọbụla tinye uche ya ebe ibe ya nọ. Gbalịanụ deba ahụ unu n'akwụkwọ ka anyị mara mma ụmụ nwaanyị ole anyị nwere n'obodo a. A sị na a na-emepe free medical ka anyị nwetaghị ụmụ nwaanyị anyị ga na-amụ nwa free. Ụmụaka anyị ga na-akpata ha ebe ahụ na-agwọ ha nrịanrịa ọbụla dị iche iche. Anyị ga-ebidoro ụmụ nwaanyị anyị ndị na-enwe otu ọ dị ha obere biznes. Anyị ga-emere ha empowerment. A sị m ibewe anya ebewe. Ahụhụ ndị bara aba n'obodo a ọ ndị Igbo bara karịcha. Anyị ga-emeta ụmụnne anyị ndị ka eji ego were leta ndị na-eji. Mana akwa m na-ekwu unu onye ọbụla tinyere aha ya n'akwụkwọ ahụ oke agaghị akwa ya o. Ọ dị n'ụlọ. Dịka prezidenti na-ekwu onye isi ụmụ nwaanyị ekwuele echefukwere na anyị nwere ndị Igbo native kitchen. Anyị nwekwara stand somewhere nga ezigbo nri ndị Igbo native kitchen. The leader our sister Chi Ọchị.